enwe okwu ndị be anyị na-akpọ ementa emimo. Ya bụ ementa emimo bụ na ị nwere ike na ọrụ wee etu a n'obodo anyị abụ Naịjirịa ka ọka ndị uwe ojii apụtakwuru nke bụ na ọ bụrụ na ịnụ na enwere etu esi gbagbuo nkịta maọbụ ọkụkọ onye ji ego n'akụkụ ebe ị na-azụ ahịa maọbụ ebe ọbụla na ihe karịa mma bụ iji nwaanyị kpochie shọpụ gị na maka na ọ bụrụ na ị nọrọ ebe ahụ ndị uwe ojii kpara gị aka na abụghị agha ofu aka and ị ga-eso kwuo ma nke ị riri ma nke ị na-erighị ma nke ị na-afụ ha anya ọ dịbụ adị. Mana ebe ọ na-enyezi nsogbu ugbu a bụ na ọ bịaziri si na be anyị pụkwuzie n'obodo ọzọ nke bụ na onye ọbụla hụrụ ndị Naịjirịa n'obodo mba Afrịka niile ma mba ofesi onye ọbụla hụrụ ndị Naịjirịa na-eme pụta ha gbuo na ndị a bụ ndị oshi. Ọ kachasị na mba Afrịka apụgo ndị Naịjirịa ọ kachasị ndị Igbo dịka ndị na-enweghị oge ha ji aga ụlọ ikpe na ọbụla aga obodo ihe onye Igbo na-ekwu dịka anyị maara na ọ dị ebe a bụ ego one ka ọ ga-eri ka m gaa ọrụ nwa ebe m na-aga mere na ndị uwe ojii nọ n'ụzọ na-aga ana Igbo na bụrụ ha pụta ha na-eche aka na-anaka onye ọbụla ego ihe maara na ha ama mmeri n'ugwu ka ha na-eme na be anyị. Ndị uwe ojii maara na ha ekpụrụ mmadụ 10 kịta ọ bụrụ na mmadụ 3 n'ime ha bụ ndị Igbo ha na-akwa ụta maka ha amago na ịsa ndị ọzọ bụ ndị ugwu na-enweghị onye na-abịa agbapụta ha n'ịkpọsacha ha ebe ahụ hapụ ha n'ọgụ aga na-azụ ha nri ma ọ bụ nke so agara ala ha ji ozi. Ụnụ enwere iwe na nna akọ ogologo akụkọ mana ihe anyị ji na-ekwu okwu a n'ụtụtụ a bụ na e nwere vidio na-akpagharị mbọsị a anyị enene vidio ahụ anya ihu na azụ ọ bụrụ na ọ bịakwa dịka okwu anyị na-adị na-ekwu na onye ọbụla nwanne ya na-agba ajọ egwu na ọkọ iko anya na-adị na-akụ ya maka na ya bụ vidio bụ ebe nwanne anyị nwaanyị bụ minista etiti na-afụ maka okwu anyị na ndị mba ọzọ bụ Chief Mrs. Bianca Ono Ugegbe gara na orubeghị ọnwa one akpọbatara ya dịka onye isi onye minista ahụ wee gaa na mba Etiopia wee kpọhapụ ndị niile n'ebe ahụ si ha na ha ga-abata na be anyị ka ha bịazie emenwe ihe na nke a na-akpọ prisoner swap. O wee bụrụ na imirikiti n'ime ha si na 99% bụ ndị Igbo anyị niile wee bụọ ha ọnụ wee si na etu a ka ọ na-adị na etu a ka ndị Igbo anyị si emechu anyị ihu ebe a na-achụ ego ebe a na-eme nke a na-eme nke a. Ọ bụrụ na ikiribeghị vidio ahụ kirie ya. Enwekwuru vidio ọzọ anyị ga-etinyere ga-egosi na mgbe ụfọdụ na ọ bụghị ihe akụ inu na-ada na ntị ka ọ na-atọ n'ọnụ. Good morning Nigeria. Good morning Ndigbo family. Good morning everybody. My name is Francis Shukuma Uzo. I'm making this video to clarify a false narrative that's going on in social media about the Nigerians that held in Ethiopia, that our Honorable Minister of Foreign Affairs helped to release them. Not every one of them is a criminal. I'm among those group because when I hear what other Nigerians are saying, called Igbos are on the crime, it's lie. It's a big lie. I'm among those people. Do you understand? I'm among those people. And those people you see there, only 4% or 5% of them committed the crime. And the majority of them did not even go to court. There is no judgment. I'm one of the victims. While I was transiting from Dubai to Ethiopia, and they collected my money, $80,000, and they give me 10, 6, 70, and at the end, I used that 10,000 to pay lawyer, pay for the hotel, because I stayed there for 40 good days. So when people are saying Igbo are committing crime, so if not because I told them God is with me and I told them I showed them European passports, I would be among them. There is 125 Nigerians who are
those that is not inside the prison, that the Minister of Foreign Affairs was also fighting for their money to be released. So most of these people you saw there is not a criminal. Do you understand? So I'm not a criminal. This is my business. I'm here in Switzerland. And this is my business. This is what I do. Global Sourcing and Trading Service. This is my business. That's my business. You can come on. This is Switzerland Suites. This is Zurich, precise. Okay? So, and this is my office here. Okay? And this is what I do. I buy cars. I am into sourcing. I can buy this. I can buy goods for you, both in Nigeria to here. I can also buy goods for you from China, from Dubai. I can buy goods from Switzerland to send for you. This is what people bought. The cars, motorcycle, machines, what people bought that we send to Nigeria. So all the people you saw there are not criminal. But I will not tell you the truth. But I thank this Minister of Foreign Affairs because in 4 years, since 6 years now, no Minister of Foreign Affairs have worked the way this lady has worked. Personally, she took over this my matter. She came to the Senate. We were invited in Senate 2 times. You know, so when people, and when she told them in Senate, it was surprising that even the Senate could not even help. That I noticed that even Nigerian Senate does not even have power over these kebabs. And these kebabs are talking about, I find one of them, which is Ethiopian Airlines. Nobody's listening. There is a forged document in my own case to they want to use to indict me in Ethiopia. My God, because God has lost me. And what I did is I told them, let them bring it to the court. And when they bring it to a prosecutor, I told the prosecutor, is it not a forged document? The Ethiopian Airlines staff went and forged and made copy paste and put that they told me that I should declare my money. Why I was only on transit, I don't even have a visa. They didn't even tell us that they were taking off. They said, okay, come and stay here. Before we know it, they are going to take us out of. If you have Nigerian passport, you are targeted in Ethiopian Airlines. So all these things, after telling me in Ethiopia for 40 days, went to court, win the case, their government asked them to return the money. Where is the money for over 4 years now? I am a businessman. I have business in Nigeria. I have a business in Dubai, registered. I have business in Switzerland, registered. I have business in Nigeria. I even have good change in Nigeria. Active. Ebetike Ndigbo. UGWUMBA. Odogunabo. No. Anyị na-ekiriri ya bụ ihe vidio na-abụ. Mgbe a na-akpọ ndị be anyị iyi na anyị abịakwa ọzọ. Na anyị emekwe ka ha na-eme ndị oshi, ndị ga-eme ihe ọbụla maka ego, ndị na-eme emechazie nwoke nke a wee pụta kọọ akụkọ dị iche. Ọ bụrụ ya bụ movie part 2. Asị n'uche nke kedu ihe hụrụ n'okwu na-aba ọ kachasị na nke nwoke akwụ. Ndị be ekene m unu. Nwoke asị ọha ekwu ife ọja ka ihe menụ. Ọ na-asị gị because I am involved. Ya bụ o mere n'ahụ. Nwoke sị na o nwere branch na Swiss, nwee na Dubai, nwee na Nigeria, and na imepe office any of those places abụrụkọba na abụ. So wepụta na Ethiopia, ndị Ethiopia wee nwude say that na no declare ha ego oji. Ihe ọ nọbụ transit, o need Ethiopian visa, ọ hapụrụ into Ethiopia. When you're on transit, it means you don't have anything to do with that country. You know, the time flight, mana those are the Ethiopia feel na Nigeria bụ ngwọrọ. Sorry, ọbụ feel. Mana Nigeria bụ ngwọrọ. We used to be giant of Africa. Mana ihe kita puppet of Africa. Dị mkparị ibe gbọgotenu, ewepụrụ nwoke mmadụ. Bụje, ọbụna nwoke zuru ihe a na-eme, ejebu n'ụlọ ikpe. Nwoke na video na ya watch. Ọ sị na-ejego ma Senate, jee ma House, jee ma deputation everywhere. Ndị a plans bụ ha egelo now, which is ham no ihe bụ gịnị ka Nigeria ya eme. Ọ bụrụ na Nigeria bụ obodo, Ethiopia na ile anya na-efezi Nigeria by now. Mana anyị nwụrụ flight n. Anyị nwụrụ ebe ebido aka. The mkparị bụ ebu na gafe category. Now, ndị be anyị niile n'ebe ahụ. For sure, eme investigation o nwere ike ịdị surprise na out of 136, na ihe commit crime nwere ike mmadụ ịtọ. Nwoke kwukwe na 4 or 5% bụ ndị nwere ike aka ha. Ọ na-ekwu na percentage, mmadụ ekwu mmadụ ịtọ na nwere ike mmadụ ịtọ. Ihe ọjọọ. Mana reason ha ji eme because of Nigeria. Ndị be anyị gị nọ ntị. Travelers nọ na our audience na ndị a watch ya. We testify to ha na-agwa gị. If you are Nigerian, when I travel with Nigerian passport, this green passport, in aga Europe, abata na immigration, ekwo na line. Pụtara passport n'aka, etiket dị n'ime. Ndị immigration anọ ebe ha nọ na-eti anya for the green passport. You this way.
ndị nke ọzọ na-abịa ozugbo owere konto ịbịa nwere konto ịbịa nke na onye Naijiria ajọ gị kere ebe isi nna gị uwe onye nne nna gị ume onye a ajụgide question ka ị provoke ha ka you make something that no one they want to deport you from airport. Ije na China the only China ya tolerate Nigeria now because na anyị na-ebute ego America ahịbata na China. America bụ the business bụ LC bank to bank ereto mistake ebuchi ya mana Nigeria bụ na anyị na-ebu cash raw cash abịa so ha na ya tolerate anyị mana the same thing na the measure ha enye gị na immigration China the too bad. Hong Kong nọkọtara before ha stop there for over some years now. Ibu ha Nigeria na ha na-abịa na Hong Kong airport gwa na ebu Nigerian passport ewete ya na bụ normal 3 months mana abịa Nigerian passport o nwere ike ya do anything ene passport na Nigeria enye gị 7 days ụmụ ha na-ede okpule LCL SCL anyị na-ajụ gịnị bụ this SCL mana je ka confirm not because security confirmed to leave maka after 7 days highest extension 5 days nke asị gị na because of green passport so our passport bụ a very big barrier ka ọ bụ to us. O nwere ebe ijere na mba ụwa with green passport nwere respect and our leaders are not worried. Most of them na-egugoro ụmụ ha passport obodo oyibo gịnị kpatara na a serving senator ya enwe 3 nationalities or 2. David Mark mgbe ọ bụ president kasị nwere passport ndị Belarus or one of these small nations bụrụ senate president. Most senators na ije jụọ ha kịta ma ụmụ ha nwere foreign passports. It doesn't happen in another place. In China ahịa enweghị dual citizenship or not possible. Ọ bụrụ ka like ọ bụrụ anyị nọ ana n'obodo ọbụla sọsa na Nigeria ka ị nwere ike ịnọ n'ọrụ gọọmenti na-use passports. Gịnị ka na-akpọ onwe unu na Ethiopia agụụ na anyụ ịkpapụ. That was the time I was traveling I get transit visa but in Ethiopia flight time was rescheduled so ebulu anyị China all the passengers tie anyị na moto on security agara n'ime Ethiopia anyị mehụ nlituo ana akpa negosi anyị ka things wee na-aga ana akpa negosi anyị ọ ka metara lodge anyị na hotel because ọ ka flight shift be 6 hours or 7 hours then even na hotel ebe anyị nọ ịmampụ na room gị ya riri nri ọṅụọ nkwụ mana trust n'ebe anyị onye ba ngọrọtọn ya so emechara ebiso edita bukwa na kpuchi ya azụ. Mana the thing is, mgbe anyị kpara n'obodo ahụ, most of us nwee aṅụrị datana na be anyị ka Ethiopia mma. Agabeghị m obodo Afrịka erubeghị m ama m na-enwe ndị mana agabeghị m obodo Afrịka village m na-aka ha mma. Thank you very much. Bịara ya. O nwere obodo ya eje n'Afrịka ma m believe na ndị be anyị eje dị ya. So na Ethiopia ịkpọ ya anyị n'imi ka economy Ethiopia so flight ka nwere don't forget it so Ethiopian airline bụ ihe mmasị na their major sources ka ha bịara Nigeria kpara Nigeria bụ giant of Africa our president bankete okwu ejigo to senate fekwu okwu the man na-ekpota edison akpagharị kwuo okwu ba aka ji ego unu chenụ ya enwe ugwu Nigeria is time for us to wake up so UGWUMBA ka ga-ebu na ndọgwụrụ na-aga ndị be anyị need to wake up. Ịmana ihe anyị ji tinye nwe ọnụ bụ na-eji ihe a na-akparị ndị Igbo na anyị abịakwa ka anyị na-abịa ka ọ ghara ịbụ mgbe ọbụla emekwa ha na-asị nọ ndị Igbo emeta ha ya bụ mgbe niile ọ dịka egwu Mike Ejeagha akụ ezube kedu ihe mere mmadụ ji akpụrụ m n'ọnụ ọ bụ mbụ na-enweghị ikwu ọ bụ mbụ na-enweghị ibe anya m kwole ogbenye dịkwa mbụ adị pam parara ya bụ na ọ dị m ka ndị Igbo ka Mike Ejeagha ji kọọ ya bụ egwu maka ebe ọ bụ na ọ dekpa ha na akpụ m asị na anyị nwa ma anyị metere ma anyị emetaghị n'obodo anyị bụ na emekwa ha na asịghị Chineke maka ada anyị nwaanyị gara ebe ahụ wee gaa kpọpụta ndị ụmụnne anyị chi mba na ndị nke a bụ ementa emimo anata mana ofu ihe bụ ihe ọ gaghị eme ka Naijiria wee teta n'ụra maka na ama m na ịgụọ etu asị na prisoner swap ịgụọ ndị ihe niile
Ethiopia niile nọ na prison niile dị na Nigeria akpọkọta ha na o nwere ike na ha marụ 100 ha dịkwana onekwana ha na-apụkwa na-apụ aga ebe ndị agụụ na-anyụ ịkpakwu onye chụọ ebe ọ ga-akpa ego ọ gakwuru ndị isi ọkpa ego bụ ndị Naijiria ka ọ gaa mee na eze ma ọ bụ na enwe ndị akpọtara na ikekwe ọ bụ na enwe ndị na-agba bọọlụ ma ndị na-ekuru mmadụ nwa ma ụmụ nwaanyị bịara ịchọrọ akara aka ha maka ndị be anyị chọọ iri egwusi na ọgbụnụ ọ na-abụghị ya kedu ihe mmadụ ji Ethiopia eme epetike mana enwere ebe ọzọ anyị ga-enebakwa anya epetike ego ya sị nọ 130 something sọsọ nwaanyị na-abụ ka ọtọ bụ ihe dị n'ime ndị a niile bụ ụmụ nwoke ndị gara ịgba mbọ ka etu ọ dịkwanụ maka imirikiti n'ime ha enwere ike ụfọdụ anụbeghị nwaanyị afọchabeghị m ha ụfọdụ nwere ike ha anụbeghị nwaanyị ụfọdụ bụ ndị nụrụ nwaanyị si ka njekwe ka m bịa ihe ọ pụtara onye ga-anụzi ụmụ agbọghọ a na-ekpogharị ụmụ agbọghọ a bụ ike bụrụ ara na-ekpogharị onye ga-anụzi ha ebe ọ bụ na imirikiti ụmụ nwoke anyị nọ na nga nke a ka ọsụsọ Ethiopia o nke a ka ọsụsọ Ethiopia enenwe anya kịta na iruo South Africa iruo obodo ndị ọzọ dị iche iche ndị Naijiria ka nkụ ebe ahụ ebikwe ọkwa ndị Igbo anyị sokwa n'ime a na-asịzi ụmụ agbọghọ ka anyị negodi anya ka anyị megoro ihe a na-akpọ digression onye ga-anụzi ụmụ agbọghọ mana Ugwumba ka njụ particular point in time na ihe dị gị mkpa bụ ụmụ agbọghọ be anyị anụbeghị di ọ dịka ịnụ nwaanyị na-abụ no maka ị maara na gee ntị ọ bụghị nke ịnụ nwaanyị na-abụ njọ ịnụ nwaanyị na-abụ ha ruru 10 in fact Bible kwuru 7 n'oge ọgwụgwụ ọ bụrụ dị justify onye ọbụla chọrọ ime ihe na ya mee ya ya sị na ebu ikpu akwụchi ehi mana ihe na-ajụ bụ na agbamnkwụ na agbamakwụkwọ a na-atọka ọ bụrụ na ụmụ nwoke anọghị ka ezi etu a ga-esi mee ya na ana m ekwu okwu maka prayer points ọ bụghị ịnọkọta na-atinye m okwu n'ọnụ ka ụmụ agbọghọ mara ebe a ga-etinye dia prayer point na Chineke mee anya ọ bụrụ na di m so na ndị akpọchiri na Ethiopia ọ bụrụ na di m so na ndị akpọchiri na Cameroon ọ bụrụ na o so na ndị akpọchiri na ihe Chineke mee ya ọkụ gbajie aka ji ya ka ọ nataba ya n'ọm ụmụ nwoke anointing na-abata n'aka mbido deliverance ebe ị nọ deliverance mana mmechi ahịa na o nwere ike ochiekwa azụ n'anya ụmụ azọgbọ gị na-ekwu na abụ maazị Gen Z fe ha ekpe ekpere ka ha nụọ di ya nọnụ ọkwa di ebe ha nụọ ụdị nwa oge ọ sịghị I'm not your slave I don't say equality or divorce or I'm a single mother. The thing is that far from the thing as ihe bụ ife mmadụ lụọ oge ime ya bido own family mana nwere ka ọ bụ 1% ma 0.1. So the thing is ihe na-ekwe I'm not seeing it from your angle because no one's they don't send ha na-believe that na ụwa bụ ofu mbịa na ọka mma ịbụ eze nwaanyị that mean dị be submissive to your husband. I work that now I am not submissive to any man at all. And for that, I got that on social media. I say that now nwoke ọbụna nke na nwoke bụna ya anya ụmụ nke na wedding bụ 130 million. Na iwe me wedding 3 million. No so that nwoke ọbụna ya anya every month no na-enye 500,000. A na-ekwu inu dị. Ọ dụka onye nwere sense. Nwanne nwoke o ji ego one. Papi odobere ego one. Epetike mbasa anyị ga-ekwu nke aha ekwu ya. Ihe ị na-ekwuzi ị na-akpụpụ akụ n'uche anyị n'ebe anyị na-aga. Maka iwe na-ewedu mebe ndị ụmụ ajọ ụmụaka ha juru eju ha nọkwa n'ihe ndị enwekwa na ụmụ nwoke fitiri ha maka na ọ bụrụ na ofe ogoro adị akwụna eburu ọnụ ya bụ na ọ ka mma mana ihe a na-ekwu bụ na e nwere ndị kwadoro onwe ha na-achọzi na-ekpe ekpere na-ayọ Chukwu ihe ụmụ nwaanyị onumana ama sọpọtụ unu ihe nji na-ekwu nke mbụ ka a mara ebe a ga-etinye nwe prayer point anyị onye ga anya na-ekpe ekpere na ndị enwere ike ọ bụrụ na di nọ nga ọ bụrụ na ọ nọ nga afọ ịsa ọ pụtazie ọ ga-adịgonu ka bicycle agbara ha ya bụ ka ekpe ekpere ka omehena mana ka anyị na-anya n'ụzọ ọzọ epetike mgbe ndị agha na-agụ egwu gere egwu ha na-agụ ha gụrụ egwu na-abụ ekwukọtara Bianca ọ dị m ka agarịsị ha na Bianca ka anyị ga-eso na-agụ na o nwere ike ibute nsogbu na eru Abuja ikekwe chorus leader wee sị ha siti ekwe Tinubu adịkwa ama ha tiwezie Tinubu
ha wee gụwazie Tinubu ka anyị Tinubu ka anyị ga-eso ọ na-eje eje ma na Tinubu ka fa ga-eso so mgbe a gụwara ya bụ egwu wee gụchaa ya odomanya na enwere onye ọbụla na-ezi isi ya dịkwa ama ka a ghara isi ịma na onye ọbụla na-ekuzi okpu Jagaban ndị a niile isi kabicha a na-ekuzi okpu Jagaban mana ijere na ndị ahụ bata kịta eme ihe na ha ga-evotu Jagaban etu a Naijiria dị ụrọ maka bụrụ na icheta ihe ikwuru mbụ na ọ bụrụ na ahụ dị Naijiria mma ọ bụrụ na Naijiria akpọdoghị isi na ka amụ agụụ na ọ bụghị Etiopia bụ ihe ga-abịa chere Naijiria aka mgba ndị abata kịta na ndị a so Tinubu ichere na ha ga-atinyere Tinubu na votu ha mụghị sef na nga Etiopia agụụ na agụ ka mma karịa Naijiria inwe freedom. Ọkwa na ha amabeghị ebe ha na-abịa. Ha amabeghị na ụfọdụ n'ime ha nọgo 3 years na o nwere ụfọdụ ba before Jagaban o batazie ka o si na prison pụta ikedo ọ bụ na obi na ka abụ ọkada wee na-abịa o nwekọ ọkada gwa price ọ sị ma na flight ka a na-ekwu na ọkada because mgbe ọ pụrụ nwere ike fuel ele 250 ọ batazie kịta nke before wee dịba na vote Jagaban ya pụtagodo ya nwegoro freedom ka o wee kwuo na that one. Ọkwa na egwu akụziri ha achịrị ha gụọ ka ha gụrụ ọ dị mma o doro m anya na ọ bụrụ na ndị abata ọ bụrụ na ha tụ ụkwụ na Naijiria asịgodo ha gụọ nka ha na-agụ ịba n'obi ihe ha ga na-eme bụ obi kerere nke obi kerere nke obi maka na onye ọbụla maara ebe ụzọ dị onye ọbụla maara ebe a na-aga kachasị anyị nwa bụ ndị Igbo mana biko tupu anyị apịachie ọnọdụ a ihe anyị na-ekwu okwu ya bụ ọ bụghị ebe ọbụla egburu kpom aka tọwa ndị Igbo gụwa bụ onye Igbo esoro katọ ndị Igbo ahịnze Chineke na anyị esoghị bịa jiri maka na a na-achọ inwe like na share na comment na social media wee bịa katọ ndị be anyị asịkwa m na ndị be anyị na anyị amaka nwekwara ebe ọzọ a na-eme ihe na mana ọ bụrụ na asịghị na ọ dị ịbụọ na ọ bụ na ọ dị iri gụọ ya tupu ichiri etinye n'akpa ọzọ dị ka ibie bụ na onye ọbụla bụ nwa afọ Igbo dịka nna ha ene anya kịta kwesịrị ịgba mbọ tupu ime na ị na-apụ obodo oyibo maka na ụfọdụ anụrụ nọọ ndị nọ na transit tupu ime na ị na-apụ obodo oyibo jụchakwa ajụcha na ndị agụụ na-agụ n'obodo oyibo dịkwa ka ndị nọ na Naijiria adịkwa ama ebezike pịachie ọnọdụ a ka anyị na ịpịachi ọnọdụ nke m especially ndị be anyị n'obodo oyibo na ndị na-eji obodo oyibo na ndị kwadoro iji obodo oyibo geenụ ntị for Nigerian passport ọ dị more toxic than ebe ị na-eje. I think ọ dị more toxic than ibu ọgwụ. Ịrụ ọnya nke ịghọta ihe na-ekwu. No matter how powered ọ dị, no matter how many visa ị nwere. Elu Los Angeles airport na America, Los Angeles. And a black guy in immigration when they say Nigerian passport, where are you coming from? Ngwea. I said, do you know I can deny you visa? But entry. Sasa, as black man, I said, do you know I can deny you? I just me go kwabuna. O me deny ya mezioku. Kai arek pasewe. Osim enter. Osu bakam na passport. Ani mana pride anyị bụ no eso bakam na aba na visa. Is it osu bakam na? Now many places anyị na-aga, akwụ na line ibo obodo ọbụla. Give a Nigerian, you know how Nigerian passport, a single log out. You'll be up again. And they are looking at you, they are watching you. How many with temperament? Here na job ki a Japanese immigration is same that now. Urgent question. Awesome, where are you from? I said, look at my passport. More. I said, no, I said, you're Nigerian. So why? I said, every Nigerian, no one did American passport from Korea. Now, I had have that, and I had two. I had pride in your hands. So now, you draw your questions again. Also, about now passport OG, and Americans act like that. Now, we Nigerians sometimes have, sometimes a deport or also because now I the proud, now pride in kind too much. This is Bona. We are Republicans. So, Ijobodo, Haposegi, Apanikina. Abana fune study the person first of all. What do we provoke you? Oh, because I never make you man house can name. Government time ifra hemezifa. Government time in ifra hemezifa. In Ethiopia, in South Africa. Na buy a bicycle hire. Man hack with the MTN where Protea Hotel where supply the end of Nigeria. Our government have no concern. Here concern about 2027. Here the government time concern about P2B. Here the concern about Sechu to P2B. Even the buying
ihe dị ha mkpa bụ si chụpụ Peter Obi ka echere 2031 ka anyị zọọ vice president 2031 not this one o na 2031 ka anyị zọọ vice president ndị ba ekene m ọnụ. Ọ dị mma, e nwere ihe ya bụ nwa amadi kwuru bụ ihe gbasara ịga na ọ ga na seneti, ọ bụrụ na seneti enweghị ha mere na seneti enweghị ike na ha enweghị ume na ha enweghị ha ga-emenwu. Ọ bụghị eziokwu. Ihe ka mere bụ na emetụbeghị ya onye ahụ ha. Ọ bụrụ na enwere etu esi kpata ofu onye sinetọ mee ya, ọ bụrụ na ọ by mistake, mgbe ahụ ka ị na-afụ na ndị sineti anyị na ike dị ha. Ifu dade ka a ga-asọ m ọnụ dị Ethiopian ambassador gbọọ ma airlines chimechigodi first. Ha nwere ike kema nọ nke mgbe o ji ruo ha n'ahụ. Ọ bụrụ nke na-eme dịka ndị opekata mpe dịka anyị ma ọ bụ dịka na ịmụ iji ụmụ ego iji azụ ụmụaka na-aga n'abata, enweghị onye na-egere gị na ntị until na o metụ ha n'ahụ. Ihe iji ama na ndị polisi na-arụ ọrụ bụ enwere etu ya bụ ha si metụta ndị polisi, ifu ha ka ha na-agba mbọ. Ya bụ na ọ bụrụ isi na ike dị ha macha ihe ha na-eme, kama na dịka Epetike kwuru ihe ka ha mkpakịta bụ re-election. Mana m disagree with you na ha ma ihe ha na-eme, because ebe ndị militant ndị Boko Haram na ndị otu nwere ike iburu general ọnwụọ n'aka ha ọha egbuo ya, ndị amị emeghe neten mmekwucha na ha ma ihe ha na-eme. Ọ bụghị ndị amị emeghe neten. Ihe ị ga-ekwu bụ ndị amị nke nọkịta ọ bụ ezigbote ndị amị, maka anyị ọ bụghị tata ka anyị nụwara ya na ọ na-abụrụ a na-achụ ndị a anọkọta ofu onye isi n'azụ gbakere onye nọ n'ihu egbe. Ịma na ọ ga-ana n'egwu agwara ọgwa. Ọ bụzi ụdị ndị amị ahụ ị ga na-eme ya nkekwe isi ma mba na anyị kwe na onye amịrị da akpọghị n'azụ si nwoke m dịga adịga ịdị ihe akwa ihe ga-eme ịnọkọta onye ahụ efu. Ya bụ na ike kweri ịma na daman mgbe ọ nọ dịka onye ekwupụta okwu ndị ihe na ha enwere ụmụ okwu gasịrị ikekwa ọ bụrụ na ọkịta ka ha rụtara ha ebe ọ bụ na a gara napụta nye nwunye ya dịka a gwara anyị. Kedu ihe ji ha ịnapụta nwoke na onwe ya? Ifu na aka dị n'ihe. Ya bụ na ọ bụrụ na ịghọta Naijiria ma na in fact na enweghị ịghọta onye aghọta Naijiria. Ugwumba Epetike onye nke m.